ayelo o kwesimo bezogbo igele simorio o kwesime asino ge chifu le mbo totu ya maka na ọkọ kpakwa akwa igbo amana chi eforigonu ayaba chukwu bebebele ide ife dị mma nwe eme ọbasi ọkosime ka agbalịa na-egwu maka na obi dị mma n'ụwa ife dị mma na-abịanụ obi dị mma chasi obi azị m n'ife dị mma ga-emela ụmụ Igbo niile ụmụnne m na ụmụnna m na ndị ọyị m ndị na-eme na egwu m na-aga n'ihu n'ime afọ anyị nọ n'ime elu ya bụ ekpele m onye si na ife ọma anyị ememe n'iru omenazụ ya ọfọ Olisadebe Ọmambala na oyi ezigbo egwu ndị ọganigwe aya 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 sense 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 okweja yemme ayelo obodo gwelunye ife dị mma emelunu ndị na-eme mma anyị mụ gwelunye ife dị mma emelunu ndị na-eme ọgọ ọ ga-amaka nọ n'onye melọ ga-afịva ọma n'ụwa anya ka m gwuru Olisadebe n'olu m na-ebele ụmụnna m ọkwa ịma n'afọ a ife dị mma eme ife dị mma eme ife dị mma eme ife dị mma eme ọkwa ndị na-eme mma ife dị mma eme ma nwoke ma nwaanyị ife dị mma eme ndị na-eme ọgụ odogwu ife dị mma ya melụnụ ndị na-eme mma ndị na-eme mma ya bụ n'afọ a anyị nọ n'ime elu ife dị mma ya melụnụ ndị na-eme ọgụ odogwu onye me mmanụ omelụ mma na-eje ụlọ onye kwụrụ n'ụwa na onye ka ọ ga-awọlụ aka m ji yoba chukwu kelowado ife dị mma n'ụwa melụ n'ụmụnna m babụ nne na-eme mma ndị na-eme mma odogwu ịma n'afọ a onye na-ekwerọ na-ekwe n'ute ekwele ndị lụlụ ka ga-afụ n'anya Olisa bayelụva fimu ka pakwelu nọ na-eme melụ ụmụnna m ife bụ baba na ya mụ na ya oju ife dị mma ya mele mụ ife dị mma ya mele mụ na nwere ifeọma na asọ unu bụ ndị na-eme mma onye si ka ọ dele mụ mmanụ n'elu ụwa mụ ọganiru ya n'onye ga-bụ osimiri maka gịnị osimiri ara atata ndị na-eme ọgọ asị m kọdele m mma kọdele n'ụmụnna m kọdele nọ ndị ọyọ n'ime afọ a anyị nọ n'ime onye zụla afịa n'ụwa na ọya azụta nke na-ekwu ife anyị na ya ochukwu n'ọya emela agali ovu bụ mma nwoke ya oyego anyị aka akpọsaelenụ n'ọnya ka eji amadi abịa ọrabịarịrịrara nuo mana ọ bụ nke inwezie okwukwe maka na okwukwe bụ afịa
okwukwe bapịa ije n'ụwa ma asị na ọgụ niile okwukwe bapịa afịa azụ azụ n'ụwa do nwenweghị elu ifenụ mana afịa azụvagonu papa ịma n'afọ a ife dị mma ga-eme ya ka mụ na-ekwululu ife dị mma ga-eme kwezienụnụ ama m kwezienụnụ ama maka na okwukwe bapịa ife dị mma ga-eme na-agbakwa mbọ na-ebekwa ekpere ife dị mma ga-eme ife dị mma ya mere ụmụ Igbo niile ụdị ife ma na sọ ife dị mma ya eme sere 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 mmanwụ ịbara mmanwụ isara mmanwụ sara mmanwụ ijere dike ije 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 eje mma egwu olise asị ife mma nna ya ochukwu ego obi ọcha elu mmadụ ibie ọ na-emeli ya aka ji wele egwu asị ka nkene ndị ọyị mụ ka m pekwalife ebere o maka na arobi na-agụ bụ mmanwụ na-egwu ogwu egwu mmanwụ n'anya ka anyị na-eti ya ka anyị bụla ọghọm ka belụ ụmụnna m ndị nọ n'ụzọ ekpele na-achụ ego ma ndị nọ n'ụlọ na onye nọ n'ụlọ onye nọ n'elu na n'ụlọ ala igo Olizadebe ka njeti egwu ka mkpọba anụ ndị oyi m bọọlụ nwa mma na-eme ọgbanje ego dendele ọgbanje ego dendele nweze m ọgwụ odogwu ọgbanje ego dendele aka na-eme ọgụ ife dị mma ya mere ego ndị na-eme m odogwu abụ igwe bịa o ike eji eli ịbịa n'ụbụrụ ike na ọmọgọ eze bụ n'afọ nwaka lọra bịa n'ụlọ egwu aligo na-akwalele orobere amalụgo na aza ma ọ bụ emụrụ mmanwụ ọbụla ọgbanje ochie nwa bọọlụ nwa mma na-eme ka anyị na-ekwu maka ya Elias ọgbanje uche nwa ya eze egwu n'afọ nwa zama ogbodike uregwu na n'ude dị India na eze ọmọgọ asịrị ife onye na-eme n'ụwa ka ekwe ji akpụ ya maka na egwu ma na-abụrụ dike na nkịtị ekwe kwụọ nwanne m ahụ agbawa gozi olu ọgbanje ego kpatala ya ego oyibo si m kenekwali ya nwanne ya Linus nwamma na-eme Gentle Eagle oyi angas Gentle Eagle mmanwụ na-ekene nwanne ọgbanje ego n'uche nwanyị ike si na mmiri o ego mmiri na ọ dagwu agwụ mele ọgọdọ ya badiru obele nwa chi gozila agozi ọ dị na nwata eme akụ asị m na ọ bụrụkwa mmadụ na-eme o na ọ bụ chi na-emebi ya ife mana ọ ka isi emelụ mmadụ ibe ya ife ọma na obi ọcha ka Chukwu ji egozi ọ dị ka igwọrọ ọgwụ ego mana ife dị mma ga na-eme n'aka maka na ị na-eme ife dị mma aya jele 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 ịgba m ụka na-alọ edochi ma nwa na-azọ mmiri ego ọdagololo ime arọ mmiri ego egwuo ego sira mmiri o ego mmiri a na-agwụ agwụ nwa mmiri igwu ọrụ aka ugwu alịalị eze ọmọgọ bụ Olizadebe na-anọ na mmanwụ ndị ti na-egwu na-akpọ na oyim bụ nwanne m edochi ma nwanna zọ mmiri ego na Duden India ezi nwa mmiri igwu ọrụ aka ugwu alịalị ọmọgọ ka anyị ru na ife dị mma ya emeli nwa mmadụ ife dị mma melụ mmadụ ibu ofu nwa ijidi ewuru kalịsịa na mmiri igwu anam ọgọ ga lele ya osibikerekwa nwanne ya Chiboy onye ma nna zọ overdose money na mmiri igwu ọrụ aka udogu na Duden India eze ọmọgọ ịmalụ overdose nwa mmiri igwu na-abịa overdose nwanne mmiri ego ọyị mụ egwu eke na-eyi ogedibe na-emeli ya ife
Udochi Masimelo zekwana nwanne Nnamdi Nwema Nwanazọ Gọvanọ n'Indonesia na-abịa ibe dị mma emele ma gị were okwukwe gọvanọ Odogwu gọvanọ Onyoma gọvanọ na Mmulikwu nwanne m Odogwu mamala n'oyi Nwema Nwanazọ Udochi nwanne isi m keneyi utu dike kwuru Odogwu nwanne mmalụ nwanne ife dị mma nwe na-emenụ maka na ụmụnna nwezu akụ special ma na-eme na-aga ya ka ji wesi n'ife dị mma ga na-emelụ ndị na-eme mma na-aga ya bebele m ise ife dị mma ya mele iyo ya mele m n'anya ka nnebelulu ọ bụ onye ka nnagbo onye ka onwe okoye nwanne m onye ka okoye diko onye ọcha okoye na mmịata obodo ezu tata bịa n'ụlọ pịa tata n'ụlọ anụ adịgo akụnne ka na-agbọ n'egwu ike na n'udo enyi oyi mụ machi na-emele ibe dị mma ya eme tata na-ego m kenele tata onye ọcha bịa ugbu onye ọcha nwoke oyi Odogwu tata onye ọcha na mụ enwele m nke ezechi babụ ndị ikwu ya mụ na ya bụ nwanne si m kenekwa nwanne ya ọbalị m Anonymous na Bangalore India Anonymous Odogwu na Bangalore India nwanne m ọbalị m okwe bịa bịa bedị ma emenunu onye me mmanụ n'ụsọlụ mmadụ eje manụ mkpụrụ onye kwụrụ nọ n'anya ka ọ ga-akwụlụ n'ọnya ka mụ na-ekwu ọkwa ịma n'afa ibe dị mma ya eme n'ụnụlụ aligodogwu eyi onye kwezie chi ya nụ wee kwenu ya bebele m n'ụwa n'aka na-egwu arọ nene ya nụ mgbadika atụ egwu ọmaba ọ sị na Okeke na-azọ nọkwazi ya Ichie Ọzọma Bullet ọ sị na onomo na-ekene Ichie Ọzọma Bullet akpa mbọ onye obodo eze na mmanwụ mekene eze ma ọgọ na-abịa Bullet ihe ọ sị na Okeke na-azọ nọkwazi ya akpa mbọ Ichie Ọzọma na New Delhi India amịata obere eze egwu ekene n'ọbụ m na-etile egwu onye ka mụ na-akpọlele onye kwere igwe eze ego bịa kara mụ na ya bụ nwanne ike na n'udeni onye kwere igwe eze ego n'ọrụ aka ugwu alịalị nọkwazi ya eze ọmọgọ asị na onye nna ya na-ebisi anụ onye kwele nwanne ya nwere ego na-agbụ ndị na-eme ọgọ ndị na-eme mma ibe dị mma merere unu ndị na-eme mma ndị na-eme ọgọ ojide onye nwanne na nke oge ele n'ụwa akọkwana ya n'anya ka mụ na-ebere unu arọ n'ije n'ụwa bụ oyi mana ekene nwe eze ego nọkwazi ya ndị ọma na New Delhi India asị m na ife dị mmadụ na-emere ndị eze ego nu nwanne ya bọgala maka na onye nne ya nọ n'ala eze adịghị okwu mmụọ wee eze adịghịkwa na mgbe ekele Chukwu Odogwu bịa welu ugo iyo onye kwuru nwanne ya isi kọdịlị ya mma ma onye lozokwana n'ụwa anyị nọ na o nwerekwa ekwe kọdịlị ibie mma mana Chukwu bụ eze ụmụ Chineke ji emeli ekwensu power ekene dịlị ya nwa bụ nwanne bịa nwa bụ nwanne nwoke ọgwụ Odogwu nwa bụ nwanne onye nkụzi n'ọrụ aka ya ibe dị mma ya ebele Odogwu onye nkụzi na New Delhi India bịa kene eze ọmọgọ n'ọnya si nkene mmiri ego n'ọrụ aka
dochie nwe mma anazu na wuzu arụ ọ bụ nwanne Okọkwọ nọkwazi ya onye nkuzi na Mmulikwu Ọraka ike na Nudeni eze ọmọgọ amaka opeshimeli ya ọ na-emekwa n'ime maka na igwe na-akpọrọ dike na nkịtị pawa ife dị mma ya eme ndị na-ekwere ọnụ ga-ekwe onye lụlụ ka ga-abụ n'anya maka ndị siri Igbo ngọ ọfọ igwe Jizazi nwanne m nọkwazi ya igwe Jazi obi ahụ igwe Jazi obi ahụ na n'Udeni ụdị ndị ahụ Jazi nwanne m ọfọ onye ego gbaga gbabịa ife dị mma ya ebe maka ndị na-eme mma ọfọ onye ego bụ ezigbo jidofo jide ogworo n'ụwa na-eyi awanarị wireless mic ọmọgọ connection nwanne m ọfọ igwe Jazi nọkwazi ya gbagagba odogwu ezi nwanne big dog anam obodo ezi biko gị kenekwele m chiedo nmasị isi ekene me chiedo gị bịa n'ụlọ ligo mmeta obodo ezi bịa nmasị isi dalọma chiedo nmasị isi nọkwazi ya ike na Nudeni India dogwo mmeta obodo ezi ga-adị ga-anụ n'iru n'ife dị mma ya eme ma onye si n'ife ọma ya ememe n'iri omenazụ ya ọfọ begbu onya ma obuli ese nwee je ọfọ n'ibu onye go Jazi nwa mama obute pawa ego mmiri n'ọnya ka anyị na-ebe maka na ọ dagwu agwụ ife dị mma wee mee ọgaride Chigbo n'ọbụ m ụlọ ewu bọbụ ndị ikwu nne m bọbụ ndị ikwu nne m ahịhịa nyolu Chukwu ife dị mma ya eme Luku nwaneja igwe $5 na m okenele nekene m onye ego landlord na 33 Luku nwaneja na chanda Luku obi anụlụ nnu ya mụ nwaneja ikoloji nwanyị zili ike ọ dị ovele anya ahwarela Luku nwezijio ọfọ amada nọkwazi ya udogwu ozemene ọrọ metiti ọfọ amada nwanne ike na Nudeni India na ekene me ọfọ amada bịa kọnele ife dị ma ya mere unu omezielu n'obodo m amada anọrọ ama nyebe ekene ga-adịle godi onwe obi o na fuko godi onwe obi obi ezi anọlụ ya mo Mr. Favorable ife dị mma mere odogwu godi onwe obi nọkwazi ya ike na Nudeni India asi na odogwu dị pempe ifo na-emebi mmebi ene na enwe ite ọgbanyụ ọgụ dị na-ekwere ga-ekwe godi opi tụlụ ugoyi ga-echekọ na ugo chalacha na-eke ọ na-ejuru eju n'oye n'afọ na ngwọ Mr. Favorable godi obi pawa ife dị mma ga-emele ihe maka na ị na-achụ aja onye chụọ aja ọ na-alụ nhazi aligo mma arụsi ikwu oke samba na biata na mode mana mmodo na mode bia no lo no maligo de na mama na mode samba na meta no mobudezi rembo bia no lo ya mo wachi melele na nwa omogo ike na Nudeni India ya bu samba na mode madam na meta obudezi Ida Okwi manafa ife dị mma eme
mama na-eme ife dị mma eme samba nwanne m ife dị mma eme kene amako ama ndị nwanne ata amako wesi n'olu mekene ya ndị na ya dị amako na mụ ka ekwele ife dị mma ya melụnụ n'ubu ndị fọma na so dije n'ụwa ka njem eze na nna m ka njem malụ ezi oyi mụ atọnwụkpaka bigi ishie atọnwụkpaka ishie nwe ọgarala na mmụ eze anam ike na nude India ishie nwanne m nweze dị efu na mba nweze a na-adịrọ nta chacha n'ụwa mụnụ nweze dị nta ebigi ebigi obele nwa chi gozila gozi o nwụkpaka atọ bigi kelekele kwelu ugoyi ife dị mma ya emeli iyo n'ịnene mma ịneme mbodogwu nwanne m ishebia nlabịa marika tụ egwu ọmaba ikolobi apụtaba nwanne m n'iso na apụtasịa atọhụ kerekere small body no be sickness odogwu abụrụkwa ya chọọ asịrị ife na-eme n'ụwa ka egwe ji akwa ya n'egwu maka na ekwe na kpọrọ dike na nkịtị ishie nwa ọgala asị na-atarị anwụ anwụ mbakana ga ama ọzọ ma ọzọ ga na mmụ eze ana m ekenda kenekwala m nna bigi o niile egwuregwu na nna bigi odogwu mgbarịga tụ egwu ọya ọcha nwa eze adị nta na nudeni India nna egwu m okerere keribe na mere igwu odogwu nwanne nna nwile egwu na m nọkwazi ya nwa eze adị nta ebigi nwanne m asị na nwa eze adị efu na mba ekpele m na ife dị mma ga na-emeli na ekene oyi na afọ na nkwụ ma onye si n'ife ọmụnụ bụ ụmụnne m amame n'iru ya ome na-azụ ya ya bebele ya bụ n'afọ a a minute can change n'ime ndụ mmadụ naanị nwe okwukwe bafịa mana David mba amali ige udotigbu nọkwazi ya na mmịata obodo eze mba amali ife dị mma ya eme mba ya n'oni ụwa ya n'onili oni onye kwe n'ụwa ma chi ya n'ụwa ekwe ife dị mma ya emeligo odogwu mba amali gaa n'iru onye ọma o ijele dike asị na ife dị mmadụ akụkọ ebe ọ na-adị o maka na onye mme mmanụ ụwa n'alụ mma mkpụrụ onye ji kụrụ mmadụ ka oge ji wee wele ya nụ aka ndị ayochukwu oke abịa ma o mee ka ife dị mma melu ndị na-eme mma maka na ife ada akọ n'ebe ọ na-adị ya bụ ebele m aya ife dị mma ya ihe mere mgbuo nyameli yo nyameli m na ọnya ka mụ na-akpọ ọyimo ife dị mma ya eme ife dị mma ọyimo ife dị mma ya eme ya ka mụ na ya ọyimo ife dị mma ya eme oke mma nwanyị nwata m okenye ife dị mma ya emere unu mkpụrụ ozi abịa mana eze bile nna eke nọkwazi ya righteous man na mmụ enweli mezechi power righteous na mmụ enweli mezechi meke na-eme meke na-eyodogwu righteous omenjọbịa n'ụlọ n'ụlọ aligo omejọ na na-eme mma ọmụ enweli mezechi kele righteous man mmadụ oke ji aka n'elu ụwa onye nwale mmadụ aka onye nwere ego ka nje na nzam ka m bịa onye ka m chọjebe mọnde onwe egwu atụ ekene riri yo mọnde oge ga-atụo maka ekwe ọnụ ụwa amagba ife dị mma ya emela odogwu mọnde nwe egwu atụo nwanne ọgbanje ego igwe tupako oyimo na mo kanakwale ike
ike na anụderi nwaza ma ọ bụ dike ọmọgọ na-adị ọkwa dịka o si adị odogwu agbatala m ekpe na-abụ ife dị mma na-eme ọgbazie n'anya ife ọ dịwa egwu atụ igwe Tupac na nsa ma ọ bụ dike ezi oyimo ị ga-adị ndụ ka echi na-echi ada abụọ aligo ma nwere agwụ olisa n'ego m bịara ka ntelu ụmụnne m fanadị ọhịa m ife dị mma nwee menụ meelụ m ụda mepelụ m ụzọ mepela anyị ụzọ amala ka anyị solu ugolie chukwu ayabala mmanwụ ụrụ m apụgo mana ekele ka dịkwalụ dike a na-agbalị izu na nkwele izu n'aka ike na pake ezọmọgọ nwagwọ ọgwụgwọ ụgha nwagwọ ọgwụgwọ ụgha aịze na ife dị mma ya eme dike ike jee n'obodo oyibo nwakwele ezudo aka nwakwele ezudo ojide elekwalụ m Emeka nwagwọ ọgwụgwọ ha akụnweojide n'oso na ọgịlịga akụnweojide n'oso na ọganigwe odogwu na oyi ogwu ọma bala na oyi akụbịa oo akụ ego akwanị ojiana-eme ọgọ ịchọzi anị ka ịkpọba Chiedu Emeka nwanne ndị nkwele mana onye riga na nkwele ezu n'aka kwa ya nọkwazi ya Chiedu Peter Rob ofu nwa ejikwele adị efi ọkwafasị na omemenụ mana ife dị mmemebegonu ezi oyimo na nkwele ezuru oyi Peter Rock ofu onye ofu oche ọgọ ndị ọzọ ọgọ gwebi ofu onye ofu oche ofu onye ofu oche ofu onye ofu oche na nkwele ezu na Thailand ọmọgo ofu onye ofu oche gwarebe ofu onye ofu oche mana n'uso nna nwụba nọkwazi ya nwụba brave manụ ebighi nwanne m nna nwụba kelekele ọkwa ịma n'afọ ha ife dị mma ya eme brave nwanne m ife dị mma ya eme ndị na-emenụ mma ife dị mma ya eme ka mụ na-eme brave odogwu eke na nudeni ezọmọgọrọ mgbe dịka otu egwu ọmaba ozim ife dị mma ya eme brave nwanne m n'isi obiri nso nwụba nọkwasị ya nna nwụba brave na Nuden India izi nwanne m ife dị mma ka anyị na-ayọ n'isi ụmụnne m na ụmụnna m onye si ka ọ dịla ya mma ka ọ dịla ya mma n'ụwa ya ka mụ na-ekwu ka ọ dịla unu mma ndị na-eme ọgọ n'egwu m ọganiru unu gaba osimiri adata todogwu Olise dị na-asa nwunye m ife dị mma ya melụ nruo ya melụ ma igbo didelu ife dị mma ya mee anyị nọ na Nando maka onye Oscar ezi ọhịa m Chidimma nwa m odu enyi nwasị ihe eji na Nando ka mkpọrọ n'egwu m ụwa m ike na Banglo ti ihe eji bịa ife dị mma ya emele gị maka ị na-eme mma enugo koko Sky Money ya bụ Chidimma nwa odu enyi nwasị ihe eji ikem na Ndo osim kenelia ezilolia Miko your lovely husband say I should greet you. You will live long for him, you will born well for him. Ida ife dị mma
mma eme omele ma omeli onye ka mụ na-ekwuliri ife dị ọjọ mma fele ga-eme a na-akwadebe ife dị mma ga-eme ọkwa ịma n'afọ ife dị mma ga-eme onye na-ekwere ga-ekwe ife dị mma ga-eme egwere egwe ya na-ekwe ndụta egwere ife dị mma pelizanene ga-eme